Daalụ anyị kenekwa. Biko gị kọwara anyị afa ya. Afa m bụ Adịchukwu Ọsaka, nwata nwe ndidi nwa awele. Yes. Ọ bụ nke unu nosinsi na-agbagharị. Kedu ndị afa ndị bụ ndị otu a? Ndị otu a bụ ndị Egbonọba Ọnịcha. Kedu ebe a na-alụ n'Ọnịcha? Ebe a na-alụ n'Ọnịcha bụ na ha bụ ndị a bụla ebe a bụ ndị vanọdụ ife a na-akpọba bụ ndị soja igwe gboo oge gboo maka na ọ bụrụ ọtịta ka o bido nọ ndị gboo debele ya ndị debele ya gboo anabasigo onye isi anyị gboo oge ndị Igbo akwụsị ọbọ Punch so na ndị isi anyị wee megide o wee bịa lu bụ ose ọnwụ ije wee na-agbadata etu a ka isi wee na-agbadata Charlie Ọsaka ọnụ oro odigbo epu ndụ awụdụ epu ndụ Chieka na Erika ma ngụbaba ma edeba Ogbuagụ Erika ọ dị Ogbuagụ n'Ugboodogwu eri nne ndị a ebughị ya. Kedu ebe a na-eme tata ka ebe ọ bụ? Ebe a na-eme tata bụ Ọgbalido maka na tupu Ọgbalido a na-eme every year arụgarute arụ ọ na-abụ olu oge igwe ga-agba ọbala igwe enye ọzọ ụkwụ na nlọ wee megide ụbọchị eze ga-ewepụ ụkwụ na nlọ na-abụ ụbọchị Ọgbalido. Ụmụ ase wasịa ji egbue nkịta egbusie ya bụ nkịta ụbọchị a na-egbu nkịta ka a na-ebido amụba okoma na Chukwu debele igwe o wee si na-arọ baa na-arọ ma ọ bụ ndị iche ume ma anyị bụ ndị Egbonọba Chukwu debele si na-arọ wee baa na-arọ anyị nwa bụ ndị Egbonọba na-anọ n'ime ọbịa achụta anụ bute oge gboo ibulie igbuo nnukwu anụ ibulie jee na be igwe welu nke ya ibuluzie nke ọzọ nwụrụ okoma anaba n'okogoyi n'igbulu anụ onye a bụ ife melia tata ka a na-agba Ọgbalido so na Ọnịcha na-agba Ọgbalido agbasizi Ọgbalido a nọ mkpụrụ ụbọchị ọnụmọ na igwe agba ọha so na ọ na-egosi na unu na-achụpụ ụmụ ife dị njọ ebupụgasị tata ka ị na-ebupụzi ụmụ ife dị njọ niile abụ ife dịkọba na-arọ ebupụ tata igwe wee gba ọfala egosi na ibe na-eme ụbọchị adịgo mma. O nwere obere okwu ndụmọdụ na-enye ndị na-agbagote nkịta maka ndụmọdụ na-enyefe a bụ na anyị nwa bụ ndị nna anyị bụ ndị nọ na ya wee megide nna m kpọrọ m jebe ime ọja na-akụziri m etu esi eme ire nsoro gbube ya bụ anụ wee lụọ na ya bụ otu. Ndụmọdụ na-enye ndị ụfọdụ bụ onye ọbụla ọ dị mkpa na onye ọbụla malụ nne ya na onye malụ nne ya malive gboo maka na ndị gboo nwere kaba si emie o ji abụ na ịpụta akapụ anyị mme ịbanye Egbonọba onye nne ya mebere nya bụ ife mechasị anya wee ọpụkọ ọ sị na enwe ya ga-anọchi anya ga-abụ anya ya so na onye nna mmadụ ga-etinye nwu mmadụ n'Egbonọba nna anyị ga-etinye n'Egbonọba ma ọ bụ na ọ tụchasị anaba olu oge ọ ga-eji na o nwere ike abụ o ji eje nya bụ ime ọbịa kụzieli ịmalụ ọnụ kụziri ike ịmalụ ka ị ga-eji wee batazi na ya bụ Egbonọba onye nne ya dị ndụ ọ ga-eto Egbonọba onye nne ya dị ndụ oge na-eso nne ya wee na-eje ma ọ bụ na nne ya kpọlị ya nne ya ga-akụzili ya ife na-eme ma ọ bụ na nne ya dị ozi n'Egbonọba ọ bụ na ndị ya dụrụ n'Egbonọba ime ive ike o nwere ndị Ọnịcha mesiri ive ike mana fada achọ ịpụta ka babanye n'Egbonọba nọ ive ike dị ebe a bụ ive ike onye Ọnịcha mere ive ike bụ ndị gboo bụ ndị okenye mọsịfụ mana abịa a na-asị na ụmụaka kịta na ọ bụrụ ive na-eme nọ nke bụ okenye dị kụzielu ụmụaka ive mana nke nwa bụ onye bụ okenye ama mpụta ilo kụzielu ụmụaka ọ pụta kịta asị anyị na ebe ọ na-eme na etu esi eme ya na etu esi anyị esoli ebe ọ na-eme wee mebe fanụ gbado bụ ndị meta ive ike mee ive ike mepụrụ aka mme mana fada apụta anyị nwa na-apụta anyị wee na-anwụ etu anyị nwere ike ịnwa o wee bụ na ya bụ ife na okwudola onye a bụ ife nwere ike ime na-adụzi ụmụaka ọbụla ọdụ bapụtaba ndị okenye pụtaba ka banyere anyị aka ka edozi ya bụ n'ovu ife dị n'Ọnịcha da na-emebi ka nyere anyị aka ka anyị wee nwere ibe gị ọ dịka na otu arụ nọ unu na-eje outing ya akpọ ya ụlọ ọnwụ akpọ ọ bụ onye ọbụla ka unu na-ejele mba onye ọbụla bụ onye Egbonọba nwụ anyị ga-ejele ya mana onye ọbụla gafelu o nwere eji ọ na-abụ olue 78 akpa anyị maka ọbụlụgo okenye anyị ejele ya unu na-ejele nwaanyị mba ọ bụrụ ife nwaanyị maka ife nwaanyị chizu mba anyị edeji nchacha onye ọbụla edeji
no ivo ndị odogwu ebe a bụ ife odogwu ife a bụkwa ife ike ebe a bụkwa ife na-ebu ama a na-amara etu o si ameme egwu ere akịta avụ ivu onye onye a na-awụnye na kekwana ekpele igwe Ọnịcha na ndị iche unu gbala ọgbalido tata ndụ ndị igwe ndụ ndị iche ndụ anyị nwa bụ ndị egbu n'ọba maka na anyị dị ndụ anyị wee kpere ekpele ahụ wee dị ndụ na onwe wee kpekwele anyị nwe ekpele maka na onye iche ume ọ bụla anyị batara bie ọ na-ekpele anyị ekpele ndụ ya na anyị nwa kpere ekpele ndụ kpekwelu ndị iche kpele agbara n'iri egwu kpelu ndị ọdụ kpelu ndị onye ọbụla bụ onye Ọnịcha anyị na-ekpele ekpele kaba ndụ ogologo wee na-akwado anyị n'ebe anyị na-eme ka o wee na-agala anyị ọfụma ọfụma afụkwa na anya a ga-agba ọbara nke a ga-alịsịtara na udo dị unu agalịsị gosi na-egosi na anyị ife niile bụ ife ayala niile dị nụ anyị butugo tata ọ butugo ụbọchị adịgo mma ya na a ga-agba ọbara ọfụma ọfụma maka na anyị nwa bụ ndị soja igwe anyị agaligo wee bụ na ebe dị njọ dị si na anyị wepụsịla kopụsie ụmụ ikoliko dịgasị nke na-etukwana nwata nwe ndidi onwe wele ajụrụ Chukwu ọsa aka nna m ọ ga-adịle nwa nwa Chali ọsa aka daalụ kalaka
Can you